DJS Shine Best. South America, double Igbo n'ebe afọ. Na Scandinavia, double Igbo juru di ya. Ịgbarụrụ ọnwa anụ n'elu ụwa ịrịrị ya. Onye nwere anụ anyị bụ enyi. Na ha bụ enyi. Na ha bụ enyi. Enwere obodo idelu ndị fụrụ onye Igbo kwalụ na. Na bụ obodo etigolu ka Igbo na-emebe obodo anyị so n'ife a na-eme iji wee gbalụ na-atụwe mgbalụcha ntị gị ọfụma Igbo agbachisigo nsụgba mbụ niile nwere n'ego ọbalụlụ kọmpini kwulu kọmpini na Lagos steeti na Lagos mara mma n'ọbụ ndị Igbo mere eme Ilusianu n'ugwu Awụsa n'ọbụ ndị Igbo mere ebe ọbụ Igbo lulu na desert niile n'ọnugwu Awụsa Bukọlụ development yo webuche na be na Awụsa n'ugwu Awụsa malụ mmatata n'ọbụ ndị Igbo mere eme Igbo so n'ife a na-eme n'ụwa njedebe ebuwo ka mụ na-eti ebe na Nigeria nwere independence tata n'ọbụzi ka imelia n'ọbụzi ka yo ya bụ nwa amadi yo n'ọbụ onye Ọnịcha do Nnamdi Azikiwe ịchọba nne n'ụlọ akwụkwọ na ndị Igbo nwere enwe anyị nwere ibe niile Ojukwu jela bụrụ ịga na-asụ oyibo eberebe wee buo ogo nwanne utigbo kọpụgo ọ bụ gịnị ka nwoke a na-asụzi ife enwe ekwuzibe ekwuri na buri ọnata Naijiria ma ọzọ na-abụ nwa amadi amali ife asụrụ n'oyibo ebelebe gburu anyị nwere ọnewu ilọta mgbe Naijiria na-enwe nsogbu na banking sector ofe ọtalimapụta na oje mmepe n'ụlọakụ ọ bụrụ ego ụmụ mmadụ ọ bụrụ ya wee gbaa na jadịteme katala wee bụchalụ
mmadụ ọya Chukwu esiri igwe wee zutela anya onye enyemaka ọ bụ onye anya bụ nwa mmadụ nọ bụ onye Igbo Prọfesọ Chukwumachasi Soludo His Excellency Ebu Gọvanọ Onyoma n'iso n'ife Onyinye ya bụ banking sector welu titeti anya banking fọbụsọ ụmụ mmadụ were ahụ ya nọ n'iwere mana n'iso n'ife jedebe ebubo kabụ na-eji ebe abịa na mbaghị na nsali na ọ bụ ndị Igbo kacha asụ abịa na ndị Igbo nwere enwe na mbaghị na nsali agbanyeghị ife a na-eme Igbo mmadụ na Naịjirịa ndị Igbo ka na-asọvaịvụ n'elu ụwa ịbịa n'Ilo si Lagos steeti bata South East checking point yo n'oruru 200 ọ bụ gịnị aja ndị Igbo ka na-achụ ma ndị Igbo ka na-asọvaịvụ n'elu ụwa irute na clearing na forwarding eburu ego wee tinyesia n'ime niile maka ndị Igbo mana ebe ndị ụgbọ na anyị gbatakata gbụọ n'egbonye kpọrọ akpọ gọọmenti etinye ego na dọla ndị Igbo etinye afịa ego mana ebe ndị ụgbọ na ọdị Igbo mmadụ nọ sọvaịvụ Igbo kpọrọ akpọ anyị zọrọ ibe a na-eme ịbịa n'ọrụ aka n'ụwa ndị Igbo gbalụ festi Igbo gbasiri ike Igbo na-arụsi ọrụ ike na anyị nwere ebe na ndị Igbo nwere ebe a na-agba anyị ngwa ndị Igbo a na-aga n'iru the first indigenous car manufacturer na Nigeria n'ọbụ onye Igbo bụ ya n'ọbụ onye Igbo bụ ya ndị Igbo anyị nwere ibe na n'ụba Innocent Motors n'ọbụ ndị Igbo nwere enwe ịma na onye Igbo bata n'obodo ọfịfọ ma bịa wee kpọrọ nwanne ya Igbo na-emepe obodo anyị so n'ife a na-eme ọya rụcha ntị gị ọfụma aka ọlụgo ofufe Igbo bụrụ onwe fa n'anya mana ọlụ na-ego ọ bụrụ nsogbu abịa n'okwu ego na ndị Igbo na-enwezi nsogbu ya bụ ife na-ewute m ya bụ ife na-ewe m iwe enwe ọkịga na-eso okwu na ndị Igbo ịbụrụ ya ọ bụ na enwe ịfụnanya ibe ga-adị mma n'ụwa ụfọdụ ndị Igbo ga-abụfafe ebe nwanne ebe a ga-esilachapịa obodo onwe ya wee tichie obido wee gbabụ ya mma ọ bụ maka gịnị okwu ego okwu ego ya bụ ife na-ewe m iwe onye weta ntị n'ọfụma aka ọlụ ga-akụkọ gị nụ atịelu gị ja gị ike ịfụnanya gbaga onye nwụsa polisi kwụsị gị isi ọrụ ya wụsị njebe onye Yoruba kwụsị gị isi ọrụ ya Yoruba ijebe mana onye Igbo kwụsị gị n'elu ụwa isi ọrụ na Igbo ịtọrọ ife ọ ga-eme gị n'anya gị ga-afụsị ntị gị Igbo fọnụ mụnụ n'anya Igbo fọnụ mụnụ n'anya ịfụnanya maka ịfụnanya maka ofu ifere enwe m iwe ndị esichela Abuja ọlụzie na Abuja gbachọba kpafa laịnọsi laịsensị na ndị Igbo ka a na-agba ihe agba ịlụzie n'ugwu Awụsa ndị Awụsa gbalịba bụ laịsensị ewugharịrị erigbu ebuo ife ego na-emezi ndị Igbo Igbo fụrụ ego na-enye n'elu ụwa wee lie nne ọ bụrụ na ịgụsie mahadum idebe ka ịchọba ọrụ onye Yoruba fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ onye Awụsa wee fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ mana o ruo na nke ndị Igbo emebe biznes ị ga-akwụ nnekwu ụgwọ tupu ha wee nye gị ọrụ akwụọ gị ụgwọ ọnwa ị ga-enweta pesanteji ya ife na-enwe m iwe ife
Igbo ka were ịfụnanya maka onye Igbo ga-akpọrọ nwanne ya wee jebe obodo oyibo obodo oyibo otinye nwanne ya na problem ọkwa maka okwu ego na-eme anyị melebe egbulu Igbo fụrụ ọgwụ unu n'anya ịfụnanya maka ụfọdụ na-akpọrọ nwanne fa wee gbalụ mbibi n'obodo oyibo asụsụ afiafieli ego ewere ego wee chibe echichi ọ ga-echi ọzọ bụrụ inye ego nke ụwa niile abụ ọgwụ ejekwa ọgwọ ọlabụ nwanne ya na-ata abụ ime ego na-emezi anyị ndị Igbo ghara na-ego okochi tọpụsi anyị nwere ibe ndị ka nwanne obi nwanne Amaka ndị Igbo kasị eme nwanne n'elu ụwa ya ka afọ jigbuo onye bụrụ nwanne ya n'elu ụwa ọmaza na-atọ odogwu maka na ịfụnanya Amaka ịfụnanya dị ụzọ ọ emegbuo m ya na ndị Igbo na ndị nwere ebe Igbo nwere ebe agbagbalị ga-afa ndị na-emezi ji ike na ndị Igbo ntị gị ga-akọghị ọkọ ntị ga-afụbụ fue ịlụtezie na ndị Igbo mmadụ ga-eji agba n'obodo mmadụ bụ saịbọọdụ mmadụ bụ adịresị ihe obodo niile nwere nne na-enye nsogbu na ndị Igbo emụrụ dike na mba emụrụ n'idi ya otu Igbo ka anyị ga-edi injinia atụeselu ugbo kenalụ bụ my senior brother Chief Satoni Chukwuo onwe gị ihe karịrị Chineke nke izizi na mba nọ ta ihe mekọ fọnọdụ ijide prọfesọ Ebisi Nwojiakọ na Lulio Chief Sakletus Ibeto Omeka nna ya kedu ibe dị asọ na nedo Chief Innocent Chukwuma Igwe Charles Ezudogwu Tali Rolls Royce Orange drugs n'aka ọkpa nnegwu mmadụ kabụbụlụ Igbo wejeze na alụ dike n'ọga m Chief Emeka Nwokonkwo nwata na ya eze kenalụ m ọkpọle ya nji adresị ndị ọna n'ime obi Kubana kenalụ m national anthem ndị ụkọ niile zengo ego na-efe efe n'elu ụwa onye ọcha ebe maka aka mmalụ na-ekwulu ọbịa niile Jowi zaza kenalụ m ike ngọgbu ego pateka maiti n'ụmụchu odogwu ọchị na-emelụ ojo na-edo Okonkwo biko kenalụ m mmanụ iweda ome mmanụ ojoto kenazielụ m vinteji ọchị na-emelụ na Mbaise kenalụ m emekọti adọbụ transfọma ndị achịna ịchaka kene habi dọ kenalụ m nwa ka ibi ya bụ isi n'ịpọnụ Prince Aikio ife n'ala ife ọkpọkọrọti nwabalụ mmiri na-ezọrọ ala igwe edo akụkọ na-awụ ide mmiri ji mbikọ nwari ibe akụwe obere nwa na-ebe agụ mkpọ n'obodo ukwu Dọmperi ewuchife ebuka ọnụ nkwọ eze ndị Igbo na Benesi kenelu maikon ọkọ onye egbuni ya na Nedo ebe ji nwankwọ na ọkịda ọba tụrụ n'adị mma Sakochukwu wee zisio akụnye nwata egwu na agụrụ odogwu Sakebi Chukwu ma obi agha ego ike ndị ụkọ eze ji akwatụ n'ọkịda na disko Chifu Chinedu Okoye eze zuo kenelu m mmiri kpọnwa na abọ Ikenga Escoba Smith Chief Kinsiri Ekoba kenelu m ọkacha abọ Emmanuel Emenike Borobuchi Kubana Chief Princess mmụọ Akụ eze Don Splendid Furniture Mami Jo nwa Jizọs
Foundation Chief Ekwogidi Agụdị-Ndụ Nwangogidi Instigator na PH ọkwalọzọ n'ịkpa Dr. Domani Records Ndubisi Georgia N'elụmọke nwana Nobio President General Ọkị Luciano Ojindazeri Nwanya Holy Ghost Anointed Emesọba Fudike Obi's Gallery Oke nwa Idena Duledi na Dubai Fanda Odogwo Emelụma Mwana $1,000 na Jibayo Ọbatosuwara na Mọbara Ọtọtọ nwa High Chief Ọdị na Kojukwu Isi mmiri na-ekwuru mmiri Mr. Masi Welu Chibo Didiego na Nike King of Boys Enakubidi na Mbo Chifike na onye bụ na ọnwa n'isochi Enechi Philosophs Ike bụ ọnụ Bishop n'Ozubulu Aka ndị ofe ego Obiafudike n'Ọkịja Ifeleme ego na Switzerland ọnwa n'ọhọ zara Tabu Mayor na Malaysia anyị je na nkọkwa kenelubi tuwama kenezebonyo agbanda na-agba akụ na-ebu agụ n'ụga egwu enyi ihe eze ego na Japan abụ nwa na mba nọ onye bụrụ egwu igwe Six Nation igwe n'ịkarịla akarị dike ndị Indonesia nwaka nwa Tinetonyi nne bara ibe odogwu Ọrịstife onye ji ọfọ kwuru ọha Enelụma ọhamadike ndị Igbo kalịsị odogwu anyị mebọbịa na ndị Igbo anyị nwere ebe Igbo nwere ya Igbo bụ enyi ya August ndị Igbo nwere mmadụ I went to the club F15 Club G21 Club Exclusive Royal Eminent Club Diamond Fitness Club Isi Obi Ndị Igbo Foundation Club Great Ifedimma Friends Club Amuwodo Fit General Fitness Club Pinnacle International Friends Club Royal Men of Class Koboto Family Igbo nwere ebe respect Anụmanụ ya etiki dansie kaide ebansie adantie ebansie senseba Oloni no muna telebe kaide Umi banalu ni no muna Igbo na-alụ enyi n'omume onye gbabala egbu nwanne ya onye afọ n'ọgbala ọsọ egbu dike n'ọgụ nọ ọgụ ezi achọba dike owiye onye ahịa na nwanne ya Igbo na-alụ enyi n'omume onye gbabala egbu nwanne ya onye afọ n'ọgbala ọsọ egbu dike n'ọgụ nọ ọgụ ezi achọba dike onye ahịa na nwanne ya Igbo onye ahịa na nwanne ya ụmụ Igbo onye ahịa na nwanne ya ahịhịa uwe iyo Igbo onye ahịa na nwanne ya Igbo okwu ngwala Igbo na gbokoli onye ahịa na nwanne ya ụmụ Igbo ka nna kwa Igbo onye ahịa na nwanne ya na nwanne nwebe di onye nwere mmadụ ka o nwere ego n'elu ụwa ịnọrọ ha walalolo ana m ije nu ahịhịa ekele ije irumu ahịhịa mama ije n'ụwa m onye nzuzu si na bụ onye gabi onye nzuzu si na bụ onye gabi n'elu ụwa ajụjụ jụrụ onye nzuzu ị
ga-ebi na anabili n'enu ọdụ onye chetala aja dị naanị wee kụọ onye ọnụ onye mụ echi onye mụ ibe chi ga-abụ amale onye ya na nwanne ya maka onye gbabala ewegbo nwanne ya onye bụ na ọ gbala ọsọ egwu ọnọgụ ezi ibulu nata n'ụlọ ahịa ewuli iji Ayaka Ozubulu onye nwegbu okwu agbalị ntị Igbo onye agbalị ekwe ọbụlụ na ọkọkwukwulu ọbụma ide irije ọbụlụ maka nwanne anyị meza ihe ndị Igbo niile mezaya ndị Biafra Nnamdi Kanu ebezike nọ ka mmale ọghamadike ndị ajụjụ jụrụ ndị gbabanyụ onye jiri enyi wee kwanya kedanụ ọka mma onye nnukwu ebula ozu ịnyịnya n'isi ya were ọba baba mbazu onye nwere ntị ọnụrụ egbuo n'ama achọba obi n'ụlọ walolo ume Igbo ka nna jụọ anyị chọba obi nwanne egbo dike n'ọgụ nọ ọgụ eze achọba dike onye ya na nwanne ya ihe n'ụwa Igbo na-alụ enyi n'omume Igbo na-alụ enyi n'omume onye gbabala egbu nwanne ya onye afọ na ọgbala ọsọ egbu dike n'ọgụ nọ ọgụ eze achọba dike onye ahịa na nwanne ya ụmụ Igbo na-alụ enyi n'omume Igbo na-alụ enyi n'omume onye gbabala egbu nwanne ya onye afọ na ọgbala ọsọ egbu dike n'ọgụ nọ ọgụ eze achọba dike onye ahịa na nwanne ya kirije kirije naije selebe bansiye mbansiye naije seke Igbo onye ahịa na nwanne ya Wakungwali Nnamdi Kanu Mpakala nyaga mozo memesa bụ n'ọzọ gana Ibe jabu dike siri ike Ibe jabu n'odogwu riri nne Ibe nwoke mere nne n'ụwa Ibe n'ike ji agbanye odogwu Jenata na anyị bụ ndị Igbo na anyị na-eche Ebe ejela ije ga na ahịa kokokoko iji Igbo idiri deli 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 onye nzuzo bụ onye nwanne ya kwesị n'ọbụ odogwu onye iberibe gbuo nwanne ya kwesị n'ọbụ odogwu onye iberibe nwanne ya kwesị n'ọbụ dike ị ga-eli n'ama ị ga-eli n'ilo maka onye ndị ilo gbalụ gburugburu na-echenụ ndị ya nche ụmụ Igbo ka na-agwa Ayaka Ozubulu na mmaga nata ebe anyị si bi eto nke maka onye nwelu ntị ọnụrụ eyi ibe onye mere ime ọnwụ ya na n'ụwa bụrụ ajọ ibe onye ahịa na nwanne ya eti gaidelibe solo
onye ya na-enwe ihe onye gbara ọsọ mere onwe niile aye mama aye mama Iba seba ije nwoke dị n'okwu mana ibe onye meli n'enu ụwa ya ga-eji lotenye m naba enu ụwa bụ ọlịlị onye meli ike nyọna onye tụrụ ụjọ ga-anwụ onye siri ike ga-ana enu ụwa bụ aja onye meli ike nyọna ajụjụ onye jụrụ kedu ibe ga-eji loteghị na ọ bụrụ na ịnọsụ ụwa wee na ọba ajọ ibe ka ọ bụ ezigbo ibe onye lere nwanne ihe na-eti ọkwanụ nye bụ odogwu mana onye zuzu mana enu ụwa na ọma njide ikuku aka enu ụwa bụ ofu mbi ya imere ike ya na anyị na-agbalụ ụwa tintintintintintintintin kokokom ị ga-ejide ụwa n'aka anyị welu ndidi na onye welu ndidi ọ dịrị ya mma ayiye mama ayiye mama ayiye mama ayiye mama ayiye nseliwe ayiye mama ayiye mama wenu webole onye nwere kenyo na ihe nwere iji egbe bela ugo beli kesebe onye bena kukwanya ọfụ igbo ka anyị na-akọ ayiye ihe dilibe selele selele ayiye selele ịgba oyi ma bịrọ isi na egbe bịala ije na ya ka ga nakwanye okwu mgbali igbo onye nwere ntị ọnụrụ ka ị chọba obi nwanne onye nzuzu elego nwanne ya weche na ọmala ibe mana onye bọọlụ sonya na ndị ilo na-akpọnya ka anụ ka ịnụ na ntị okwu mgbalụ nna m dị ka nọ ọghamadike jee na taa anyị ekwenye n'azụ ụna Is your boy DJ S Shine Best.
asị na-agbala aka n'azụ anị onye jiji ga na-akọnye ji n'anị ọkọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ ya bụzi na ọkọkwu ekwukanụ kweke Igbo Tebenu onye mara okporo izu okporo abụọ jide n'elisi nụ amazi n'Igbo oke mana oke adịghị ezi onye na-etebenu onye akpụ onye bụ uzi n'ukedugo osiganụ anyị dị n'izugbo nkili anyị obodo n'iwe anyị jụbanụ ụmụ nkili anyị bụ uzi kedugo osiganụ oyima obuziki semenu oyima obuziki semenu oyima obuziki semenu oyima
gba mwana ngeno obo nambasi obo zikise minu Akụ n'elu ụwa o nwanne m n'ọnya na-ebu ịtụ
nwa n'ọdị ụsọ o nwelu ndị Chukwu gọzielu fa gọzie ezinụlọ fa o ịbata ebe fa si pụta ije fa lụlụ ụlọ dozizi enye ọfụma ịntalọkụ n'ebe niile fa gbapụrụ mmiri tinye ọkụ weda nepa dị ọnọt mmiri anwa nọ na-agba ụmụ ogbenye na-aṅụlụ mmiri a na-agọlụ n'ọyịmọfọ ogologo ụdị ọgaranya nwa ka anyị na-achọ ụdị ọgaranya nwa anya ka Chukwu na-achọ Igbo na-enu ndị nọ n'ọgbọ ndị bụ n'ọbata obodo ekwelu Igbo na-enu ndị nọ n'ọgbọ ndị bụ ọbata Igbo ga-amalụ kene ụmụnne m wei ndị Chukwu mele ọgaranya na nwa gbanwe na-enyela ụmụ ogbenye aka ọlụfa na alụ n'oriri nne ndị bagbogo si n'obodo oyibo kwanụ n'ebe anwa bido ime ọfụma ya ka ngwala ụmụnne m anwa ego ụnụ nwa nọ mma ndazi ada ọzọ ịgbata ego nyelu mmadụ aka nwanne m uwe na ịmara ife chi ga-abụ Sachukwu adowe obi mma udokwa akwa abata na ọkịja mmanwụ akwa abata na akụ ga-abatago akwa abata na akụ ga-abatago ọkwa etili m n'obodo agbaba ghala wee jee kenebe akwa abata oyi ụfọdụ ofe ga-ejụba m ajụjụ kedu ife ndị gbaba akwa abata n'egwu mgbe tifa ga-enu m tiyo na mụ nela akwa abata anya n'isi wekwa akụkụ otulu ugo n'isi wekwa akụkụ otulu ugo n'isi akwa abata etugo ugo ego aka abata bụ elibe agwụ agwụ maka na ọ na-enyela ụmụ ogbenye aka onye ga-agụnya nwa ji karịa ndị obodo obodo oyibo erike kpatalulu n'ebe anwa na-emepe ọfụma akwa abata Igbo bụ odogwu Sachukwu adowe obi nwa oyi akwa abata na akụkọ abatago akwa abata Igbo na akụkọ abatago akwa abata iso na mmanwụ Igbo na-eti akwa abata iso na ndị nwanyị ji bili akwa abata ọkịja odogwu nnekwu mmadụ nnekwu odogwu akwa abata kenelu m tụlụ ugo kenelu m tụlụ ugo Sadesi mmandu nwezi ukwu tụlụ ugo nwa onye ihe ala odogwu otụlụ ugo na ịbakọ mmanwụ otụlụ ugo na iso na odogwu eyi eze ọmọgọ tụlụ ugo odogwu tụlụ ugo na nkịka ọdụ na-akpọ ọkwa na 5th of January 2023 odogwu kwala ọbịa nwoke anyị wee buli gbaluwe nnekwu wee na-esi adụdụ n'ọnọ na nkili ego dị ọzọ ka mmiri n'ihe ala ụmụaka na-ekpoke ego ndị agadi nwanyị na-ekpoke ego ndị agadi nwoke fanja na-ekpoke ego ụmụaka kpokesi ego wee gwelu nwayọ jee kwụọla onwefe ụgwọ akwụkwọ o melụ na be tụlụ ugo odogwu tụlụ ugo n'iso na mmanwụ tụlụ ugo bọndụ siri karịa tụlụ ugo nwanne onye mma na ọ ga-eme tupu etube ego gị ụda ego tupu etube ego tụlụ ugo ego n'isi tụlụ ugo na ego gị tụ n'isi tụlụ ugo n'iso na mmanwụ ka njebe isi ego ọkịja aja eke na-akụbi gị achifu Barnabasi nwa azụ dị ugwu akụbi gị n'ọkịja odogwu akụbi gị nwa ọkịja mmanwụ akụbi gị n'iso n'ife a na-eme akụbi gị na onye ma gị ma mmadụ ise obele nwa gbala akụ na nwa ịgbala akụ nwa obi eji ede
na-etu eli oyi odumasị ife me na akụbigi yo akụbigi onye mmemme ọ dị na nwata bụla eze akụbigi na ife dị mma ga-akpụ n'iru oyi Igbo na-enu ndị anyị na-akpọ n'egwu afa bụ ndị ọbata osu oyi maso na ndị obodo ji bili maka mmadụ ga-eji wee karịsị ya akpọlụ mfatịrị wise men ya bụ mmadụ ịtọmala ife ofu efele kafa ji eli nri ofu kọpụ kafa ji aṅụ mmiri ife dị mma ka anyị na-ayọ Chukwu onye gbata ego nya mebe ọgọ ọbụ unu na-emela odumerike ọnya kazi ka nke na-ebe enwela m ọla ọcha enwela m ọla edo egwu ka m ga-etili ụmụnne m oyi maka na onye na-eme ọgọ n'afọ ọgọ maka na onye olu maka ọ na-eche ọjị n'iru nye m uwe okokoko nyenụ n'ụbọchị anyala agụ oyi emebe emebe amala odogwu ife onye menwulu ka ntelụ ife onye menwulu nye aka ntelụ maka na ejiri anụ etinye azụ n'ofe akwa abata ọkụkụ odogwu akwa abata Igbo niile nnekwu mmadụ nnekwu odogwu ịbụlụ nnekwu mmadụ nnekwu alụsị tulugo n'iso na mmanwụ tulugo supermarket oyi ilue na totalụ n'ihe ala ebe ngwa ka ife niile na-eme ife niile dị na tulugo supermarket ife mfolo ka mụ na-agwa unu maka abata Igbo bụ odogwu otulugo n'iso na mmanwụ ife eme na akụbigi akụbigi nwa amama nnekwu mmanwụ ọgaranya abụla ọnụ gainem ọgaranya abụlọkwa afọ ọzọ oyi ibe onye mmelụ ka o ji azọ ọgaranya maka na nnekwu mmadụ nnekwu odogwu ụwa bụ emebe emebe amala odogwu onye ụbịam ọ na-azọ ome ọkachie onye egbula evi anyere ụmụnne ya onye ndị ga-etugo ogwu evi ebe igbula evi lisi eso nneke gị kedu ndị ga-etugo ogwu evi igwe evi nyeta ụmụnna gị isi na geti gị pụta ogbeji a na-ada ka ogbu evi maka gịnị onye ọbụla tara anụ ịgbata ego gbasapụ aka gị maka a na-eli akụọ na-anọchi ife onye menwuru ka ntelụ ife onye menwuru onye na-ekwu na nnekwu mmadụ nnekwu odogwu bụ na nnekwu mmadụ nnekwu alụsị akụbigi nwanne nke m oyi ọ dị na nwata bụla eze ịdị na nwata so n'ife a na-eme Barnabas nwazụ dị ugwu ya kenyelu m tulugo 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 n'iso na mmanwụ ka chikwado m obi nwa kwado m obi nwa oyi ọ dị ka njili egwu agweke n'ụlọ ọkụ unu na-emela obi mọrịrị nne nele ụmụaka ịtọ anya ọ bụrụ na ị na-azọ ọgaranya na mmadụ one ka izugolo ga-ava akwụlụ mmadụ one ka ịkụziri ụzọ ego maka a na-akụzi ụzọ ego akụzi ụwa bụ onye tabili onye nwanne ya mana ebe ị na-eli sọsọ gị mmadụ one fa ga-etugo odogwu I know this man I know this man agwa gị n'ọgwụ ego elileli I know this man n'ọgwụ ego elileli iso na mmanwụ Igbo na-eti nnezienu ndị Igbo ji bili
n'ọya bụ ngozi onye n'ụnụ n'ọya bụ ngozi ibe me n'ụnụ ka mụ na ya chukwu tulugo ibe me n'ụnụ ka mụ na ebe akụkọ iji nwakide udogwu ibe me n'ụnụ ka mụ na ebe isi ga-abụ eze abụrụ gị eze ibe ọsọla amụsụ bụ legede tibe ọ ga-adịlụ unu mma na eke ọ ga-adịlụ unu mma n'olie ọ ga-adịlụ unu mma na afọ ọ ga-adịlụ unu mma na nkwọ anya na-anụ ụbọchị na-anọ ibe dị mma ka unu ga-enwe ebe unu si na odu ma ga-adị mma ọ ga-adịru ụkwụ unu na ọ ga-abụ osimiri maka osimiri a na-atara ata oyi Igbo nya bụ ife mụ na-ekwu akwa agbata ka emesịa n'ụwa n'ugo mbọsị ọzọ ka anyị nọrị ya akụbi gị n'izbụ onye mmemme akụbi gị n'ọnya dịrị gị mma Igbo kilienu ndị Igbo na-ekwu oyi obodo kilienu ndị Igbo na-agba oyi ụkwado emebe amala odogwu DJS Shine Best. onye na-ejiri ego na-achọcha enyi ya Igbo na anya bụ ife na-ajụ oyi okilienu ndị Igbo na-ebe kaina na ụkaina oduma sistem kainaba oduma ọkide onye nwe egwu oyi maka ndị oduma na anyị ga-anaba anaba mbọsị ọzọ kainọlịanụ maka na ife dị mma ka anyị na-ajọ ọgaranya